maka ọnụ eji kpọfe nya ka eji kpọpas ọbasie o si na Chukwu one n'ụwa ọ masị Chukwu one n'ụwa o si na chi o si na Chukwu uche Chukwu ya menu chisim di one n'ụwa na ọ bụ chisim di one n'ụwa mo ya dị onye ọmata Chukwu na-ekwu okwu ka anyị welu ndidi bilio ka anyị welu ndidi tinye nọ ya mma nwata nwa ndidi nwa wele nwata nwa ndidi nweta ife ọ na-achọ n'ụwa ụfọdụ dị osisi anago ọchụ n'ike na ana n'ike afịa na-atụ ụzụ na n'ọsịsọ maka ndị ọ dị ọsịsọ n'ụwa ụfọdụ dị osisi anago wayo wayo ka nje ebienumo o ji wayo na ọ dị emerụ arụ ayimo habas kilikisa newu na mpi yada wewu ọwọmụ nne nwelu ndidi na-egbu afọ ime nwa nne nwe ndidi na-azụ nwa n'ụwa habas onye ọmata Chukwu abịa ihe ọmịyo egwu mmiri ka anyị welu ndidi bilion n'ụwa oyimo welu ndidi tinye iwelu ndidi ọnọghị ama mma iwelu ndidi ọnọghị adị mma ndidi amaka n'ụwa habas kilikisa chinyelu m egwu m n'ụwa ọlụ chinye m ka nna lụọ n'ụwa ya dị Chukwu kele aka oyibo nyere ya mmiri zuruli ha nke o nyere ya okolibo Chukwu gozie ya lote ụmụnne ya lote ndị oyi ya lote ikwu n'ibe ya ayo mama owizo ọmọgọ n'emogo ọmọgọ mebọgọ nínú ọ̀gàmaka ọ̀gọ̀dì mma ọ̀gàmaka nínú mmadụ efu na ọgọbọ bịa ewu ọ̀gàmaka efu na ọgọbọ habas ọnaba keneze Malaysia ka na-ejenu lechekwube bụ mmadụ wejebe Malaysia ịma na egwu m na-asọ mkpọtụ onye ọma ebido egwu ịma na egwu m na-asọ mkpọtụ onye ọma tochukwu abịa ịma na egwu m na-asọ mkpọtụ onye gbenalụ m onye ịma na egwu m na-asọ mkpọtụ egwu m na-asọ mkpọtụ ịma na egwu m na-asọ mkpọtụ habasa asị na nkiri ya na-egbu anya onye
aka nchekwube jebe Malaysia odogwu ọgaranya eze ntiwa ọgaranya eze ntiwa ọbatore kebe youngest millionaire eze na-elivie n'ụwa na-enwe anwụlio ọbụzi onye mmadụ ka egwu na-akpọ Prince Chukwuebuka Samuel eze nwamela kwodogbo mekene yo imu ebube dike onyomekene yo ọrụ ibu ntiwa na Malaysia o eze ntiwa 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 eze ntiwa odogwu nwere igbo bụ igiliga ego young money o na Kepon Malaysia o odogwu ntiwa ntiwa na Malaysia obere nwa ego na-erubere isi omeke ntiwa na Malaysia agụrụsebe ike o ntiwa na Malaysia o si na nwata abụla ọgaranya nwa onye ntiwa ụga na Malaysia akụ na-etigbu okwu ewo na Malaysia provost obi nwanne social club ndị ọma na Malaysia Malaysia egwu m sọrọ mkpọtụ oyo oyo omogo ezi oyo ntiwa na Malaysia eze ntiwa na Malaysia o ntiwa na Malaysia ntiwa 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 eze ntiwa na Malaysia young money na Kepon ntiwa na Malaysia ọgamaka ntiwa na Malaysia eze ntiwa ntiwa na Malaysia abasa Prince Chukwuebuka Samuel eze nwamera ntiwa 1 na Malaysia home and abroad o si na nwata bụla ọgaranya n'ụka Provost obi nwanne Social Club of Malaysia ọkwiso na founders obi nwanne Social Club Malaysia Omerora ntiwa osimu kene o utu dike mulodogwu nna bisi o nze Augustine ọdịnaka eze nwamere akụ ezinna na ihe adị o osimuke na ezinne nwanyị ọma Mrs. Veronica eze nwamere akụ ezinne mụrụ ezi nwa unu ya dị o na nwa lutere unu ntiwa na Malaysia osimuke na ndị ọya ya ndị obodo jibili anyị ekene Uche Best odogwu Uche Izukabi onye ọma nwanne Ojukwu baibonka ezi oyi eze ntiwa na ụga odogwu CEO UCEE Concept International Limited CEO Uche's Investway Nigeria Limited Electronics Merchant at Alaba International Market Lagos Oya Bali ezigbo mmadụ ekene
odogwu Ndubuisi Umekwe Ojukwu by Banka ezigbo nwa Italian odogwu Osoji n'ụga anyị ekene Ojukwu by Banka 1 na Malaysia ọya bali ome ka ọ dị mma ndị Igbo n'ọbata too much money na Malaysia Prince Ekene Obi wuru mekene ọzọ ụmụ ogbenye ndụ na Malaysia odogwu ezi oyi eze ntiwa n'ụga hasa ụmụọgọ mebọgọ eze ntiwa anyị ekene yo Ikechukwu nwa gbara odogwu Osimiri Koroko Osimiri Koroko one of Aba village in West Imo State Osimiri Koroko 1 na Malaysia ezi oyi ntiwa n'ụga ịnọkwa Arab money abata oke nwa Godwin odogwu Arab money na Malaysia Chairman Obi Nwanne Social Club Malaysia anyị ekene nene ọga ndị ọga ọ na-abịa Chiefo Nze Timothy Ezebika ọga ndị ọga anyị ekene yi n'ọrụ ọma ntiwasi mụ keneyi onye maịta n'ụga osimu kene menti ha Ibris King odogwu Chijioke Kesi Ezobika Ibris King Pharmacy onye nwe livenu ụmụọgọ na-eme ọgọ ntiwa na Malaysia ụmụọgọ mebọgọ ntiwa na Malaysia maka ọgọ dị mma ntiwa eze ntiwa na Malaysia ntiwa na Malaysia anyị ekene alụsị Malaysia bekene mekene yodogwu omere ọra onye ọma obele nwa obi dị ọcha mekene yodogwu Prince Iginejus anya dị egwu alụsị Malaysia mekene yo ogi melu moda Malaysia ndị n'origa ọnọbụ Chukwu ya kwụkwọ ezi oyi eze ntiwa n'ụga ọmala izugoduo onye ọma Okokwo Izuchukwu Sistus Desmond 1 na Malaysia Izugoduo worldwide CEO Dogwo Unrich Blood Gang ndị ọma mekenuno mbana Ifeanyi Chukwu Obi Chukwu ezi nwoke ụtaka na asatọ anyị gold odogwu na Malaysia ọkwa mkpọnuta ya ka isi webido nwoke oto na ide mmiri omekene yo onye ọma ọkwa onye dị ọgọ nwee nwanne egwu mụ na-asọ mkpọtụ ewu ijebo egwu mụ na-asọ mkpọtụ eze nwa mela bịa oyoyo na-asọ mkpọtụ oyoyoyo ịma na egwu mụ na-asọ mkpọtụ Chukwu ebuka mekene ịma na egwu mụ na-asọ mkpọtụ onye omebido egwu ịma na egwu mụ na-asọ mkpọtụ ọmala eze ntiwa n'ezienụnụ ezi oyi ka ajọ nwanne Douglas Okwo Dogi na Malaysia ezi nwa mụ n'Enugu steeti ezi oyi eze ntiwa n'ụga
Bugi na Malaysia onye ọma ekene ịma na egwu mụ na-asọ mkpọtụ Mr. Charles Odogwu anyị ekene ya onye ọma achọpọgwụ nwa umekwe eze anyị ego chifu n'izu keme FCT Abuja Charlie Does Ventures Limited eze anyị ego chief ezi nwa siri ụmụ oluga wepụta ụwa anyị ekene Ticolistic Tico na-enye n'ọbata ihe dị adịtu n'izu ọgụ Tico Snoop na Malaysia ihe dị adị ekenelu mụ ọ ga-adị mma onye ọma Peacemaker na Malaysia Odogwu ọ ga-adị mma Peacemaker na Malaysia ezi nwa Kebu Ugwu Enugu steeti gosibi ụwa Chief Obinna Ilo ọ gbapụrụ mmiri na desert na mgbidi Chief Obinna Ilo ọ gbapụrụ mmiri na desert one of mgbidi ndị ọma na-eze ntiwa si nwere egwu akene unu niile n'ezi ọya maka ọmala eze ntiwa ego muje na be eze ntiwa ife ọlụ bụ home ọ bụrụ house Odogwu onye gada ekwu okwu nwa Chinemelu onye ọma ekene yo mana ọ bụ mụ bụ onye ọma Tochukwu na mmadụ nnụnụ Chukwu bi n'ọzara onye ndị mozi na-agwa okwu ikuku kwu okwu na nna anụ mmiri kwu okwu na anọkwazị mana ọ bụ dike aka Chukwu na nke mmadụ na-eme egwu nkịtị oyo amala ụmọgọ eze ntiwa na Malaysia eze ntiwa na Malaysia ntiwa na Malaysia onye nweghị na onwere igbo ntiwa na Malaysia ndị mmadụ ọgọ n'elu ụwa ntiwa na Malaysia nwa Chinamalo Oji ntiwa na Malaysia ọgaranyamaga ntiwa na Malaysia ntiwa na Malaysia Iligisa ntiwa na Malaysia Shoko ntiwa na Malaysia ntiwa na Malaysia